Again, I'm taking column, got to copy one away. What one and what them one and them one of an apple. I watch out to I won't go to what even a man over the meaner. What a case, if you were no Akali no tua. Akali no tua. Ojo fanya nono. Nana nudana na bono kanka nanu no kosisi no mia ne pena kwa onwe ka se chwa da ma bule ze kude ni mani be no godo vende ngolamu bono tupu nwani na nnukwu mmiri e ne ga da ne bu na ba bu ko nwa bo nya bu ala na emeka nya mota na nwa ya nya bala onwe ka nje me ka nje meme uke go ka wo biko de kwe go kere kere kwe kwe ndi ke de meme se ga nya na bu bo ra bule keke ise ga na bu no ba to bo do ra bu ka wo ti na ku Hey, nke ọkwa ụja. Hey, ọ na-ekere ekwe gị. Oje biko ka nna nna na kwati ụgwọ akwụrụ eziokwu na nna bụ ka mana bụ ka banka mana ofu ebe ofu mere mụ na tekwa na ibidi ka nka inenu mana ịbụ na ike na-akwụzi mmụọ bụ ịbụ na ụmụazị na-agbachiri abatiri iwe toro ogologo cheta na anyị ji anọzi obodo obodo mewe ịgbọ anyị nọrọ obodo mewe ebe mmadụ mmụọ wee nakwa na cheta mgbe mgbogbo n'ibu ụzọ n'ibu kwugo nene anya napụ mmedi na wọnya ka egese nke dị na ụmụ ịmụ asịsie n'ike echekwana lapụ isi aka were ọdụ ka gbagbutu ekwe omume ịmana aka bụ ifuru ifu ọkwa ibe mere eme ọkpọ na-agbapụta na iwuru iwe achaba na unu nwere ọnụ ogologo nene asị na nwanne enwe ebe dị ndị ka obi egwu ji gba nwa ọgbọgbọsi bụ ala ya na onye naghị abụzi nwanne ndị mmụọ ajụjụ si jụba anyị ji na ya na ndị mmụọ na-emekọta ibe mgbe nwepụ ibe mere eme mgbụbọchị na ọnwa agụ kedu ka ị ga-esi mebezi emebe oche mmadụ ekwe a sị na nwere ka si nchazi ya nọ nsị ka were m ga-agụ eluo nnapụta na nkwaba anyị mkpụ na akpa akpa onye ọbụla akpọba mmụọ biko si bịaba abịaba nsị na o nwere ebe na-eje na o nwere okwu akpa ọhụụ mmụọ na nye zedụ ya bụ okwu ọbụla eziokwu ọ bụrụ na m ede ihe jena na nwere ruba anyị ya ajụwa m ajụjụ anyị ide ya ajụkwu m ajụjụ ngwero m ga-abịaba abịaba nye ka anyị ikeruo nsị ka mmadụ iwu ụbọchị ya bụ n'anya ọma kwugharịakwa okwu Nini na abuze no gbapu nanya isenti na anu nego ri ka kwa senti kwa be no ego ni esi mo
anụ makwa gbara mgbe oye n'isi o jiri chaa afụ nwa maka na ọ bụrụ na akwọ mkpọmkpọ ndị egbe oye ekwe ya akwụ n'isi mechazị ya amara ibe anya bụ mgbe okenye ekwu ekwu mara ibe mgbe agwa ya ekwu ekwu mgbere si n'elu wee daa na necha onwe kwe n'isi si na ya ji esi ebe agbagide ọsọ jebe ya echeje gbara ọsọ na cheta azụ nne ka ji nọrọ ana mechazịa ka tụpụzi ya na asị na ọdụ ekwe ekwu ekwe oke soro ngwere nwa mmiri ọkọ ngwere je ekwe n'aka okwe kwụsị na ọbara nkụ onye mata na ngwere ya abịara ya ọrịrị ọ bụrụ na babịara ya ọrịrị nya chụba na batụ ya mata na ọ bụ ụmụ mmụọ bịara ọrịrị na ba ya akpa nri oriri igwu okwu ọgụ ọgụgụ mere ebe 31st 10 o'clock 31st 10 o'clock ha nụkwu onugbu ka ichi ka anụ ọkụ ka biko gbuo ya ọ bụla eziokwu onye kwa nkịtị ojo lekwa n'anya na na-ababọ m ndụ nleke na udo na-ebu n'oge mmiri ọkwa ibe mere eme maka na ukwu ji a na bụrụ mbuze emecha anya si na mgbanwe ite ji iti onye ọla mmiri ihu achụ ọya oyi ọ bịarụbe onye ọbịa wụnya ka o ji abụọ na manya mata na mgbugbo eji akpọ na abịa na-asụ ọpụrụ eziokwu na agadi nwaanyị anya na anụ ọ dị ka o ji onye bụ ọrụ nwee ṅụọla mana onwe eri si na-egbu anya ebe agadi nwaanyị dịka ọmụ afegoro onwe na akwụrụ akwụ ya Akanana. Ah!